Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ. Biko achọrọ m ka ị ga-egodi ntị na this video. Echefukwana ka kọmentị, subscribe ma on notification gị. Biko this video is very very important. Don't forget to on your notification, subscribe and share. Thank you and watch this video. You are welcome to my live broadcast this night. Go. A caption ya okwu na ụka mgbede. Okwu na ụka mgbede ụmụ boy na ndị ọga. Idu ready ịnụ eziokwu a. Ịma na ezuga ahụ eme eye service. Nkwucha ya ọdụghọ mma. Nkwucha ya ọdụghọ mma. Happy aga. Bana okwefu eye service ezuga de eme eye service. Go. So abiaro m ikwu nke abani ya nkwucha ya ka ọ tọba ụtọ ka ọ uzie so sugar. Mbano no. Hey, mbano. Agwago ngo na I zero go down on emotion. We are 100% talking with sense. I zero go down. Anything that has to do with emotion. Because emotion will always make you or drive you into making wrong mistakes because you want to satisfy your ego or your emotion. So share this video. If I am maka okwu na ụka ndị ọga na ụmụ boy, go. Ewe na-ekwu na ụfọdụ ndị ọga dị setụrụ ụmụ boy fa. Na ụfọdụ anyị ji ezigbo ego setụrụ ụmụ boy fa. Esetụrụ shi ụmụ boy akpagharịwazie. Mgbe onwe na mgbe mmeri this kind of video before. Mgbe this matter or this issue rather arise bo. Go. Nya mgbe this matter trend bo. Ka mmelu a video like this a long time ago where I spoke about ụmụ boy na ndị ọgafa. Now for the sake of if na a trend na Facebook keta about ụmụ boy jikome ụmụ ba ka nkwukwakwa nke mu ka ọ dị na record ka ọ ya woga ya de reference ọnụ nke ndị ọzọ kwuru si reference kwa ọnụ nke ezugo kwuru ife gbasara ụmụ boy na ndị ọga do bigger than you iti ya ọnụ reason wo ụmụ boy ngwu ekwucha ya ihe etimife tie m ife ya sị na m uwe onye ala sị na m uwe onye ala makwere ndị ọga makwere ụmụ boy enwere ndị ọga na-emetụta emetụta nwa ụmụ boy na-emetụta emetụta mana ụmụ boy ka emetụta karịa ndị ọga. O nwere ụbọchị nna asị na-apụta agwa na ọga ji destiny ụmụ boy ya wee gwọrọ ọgwụ ego na ọga sitiri down on destiny ụmụ boy ya jụ na ụmụ boy ya yi progress wee gwa ụnụ na ife ahụ do 70% force. Agwa m na 70-80% na ife ahụ the biggest lie. At least adugodo nsure na ife ahụ 80% lie. Force, rampant force and lies. Let me leave the other 20%. Nyaduruzie. Well and there, efix yo ochiko ọnụ. Ụmụ boy na-emetụta emetụta. Ịchọghị ịma na ụmụ boy na-emetụta emetụta. Emeka na-eti mkpu na ogewu John esetụrụ he
ka ife bata na Emeka ahụ esetụrụ ha John ka ife bata na Emeka ahụ esetụrụ ha Simon gbara Ebonyi. Emeka na-eti mkpu hei ịkpa ya aka n'ọnụ sịghị na ọ gaghị esetụrụ ha ye na ọ gaghị esetụrụ ha. Emechakwa Simon gbachala Emeka boy, Emeka esetụrụ kwa Simon. Now let me tell you what is happening. Ụmụ boy na-emetụta ọnya kpatara ụfọdụ ndị ọga kịta ji wee decide ya na ha yabazi akpọ nwa boy, na ha yabazi akpọ ndị a na-akwụ ụgwọ. A lot of ndị ọga, Obinna Jude, I greet you. Fabian Chika, I greet you. A lot of ndị ọga kịta anyị manwụ ndị nnukwu ọga na-ejezi akpọrọ ndị ha ya ada akwụ ụgwọ. Ọ sịghị ọnwa gwụọ kwụọ ya ụgwọ, ọnwa ife nke ahụ metara echi ọchọ hapụ ya. We bring your bridge into the apprenticeship system that has raised more billionaires in an Igbo than ever because of a lot of ụmụ boy. Ịkpa ha aka n'ọnụ ha sị onwe ife mmele ọgam, ọgam na-eme m nka, ọgam na-eme m nka. Jee ebe ọ gaghị iru ebe ahụ elachawa oroma, ilibe cake, ilibe fried rice maka ebe ahụ be nna gị. Ịmụhụ na ka ị bịara ịmụ afịa, na ị bịara ịmụ every single thing, na ị bịara ịmụ ka ị ga-esi wee kwa akpịrị ego nga ka ị wee nwee ike wee jide nwa ego na-esetụrụ ọrụ. Ịmụhụ na ife ị bịara ịmụ ebe ahụ wụ everything ka ị bịara ịmụ, na ị bịara ịmụ both lifestyle. Ụfọdụ n'ime ụnụ bịa bọyị na-akpọ ọgụ unu Juman, ọgụ unu wu Juman. Iwere ego ọga ije na klọb je na-akpa azụ, iwere ego ọga ije na klọb je na-akpọ game finish. Ụfọdụ n'ime ụnụ na-anọ na nke ọga lụ ụlọ, ụfọdụ n'ime ụnụ na-anọ na nke ọga gbama, ụfọdụ n'ime ụnụ na-anọ na nke ọga na-akwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ na yunivesiti, ụfọdụ n'ime ụnụ na-anọ na nke ọga na-etere na ụmụnne ụnụ niile na yunivesiti. Ife ụmụ bọyị na-eme ụdọ tata, eji m anya wee fusi anya n'ebe ụmụ bọyị nọ na Nnewi ya. Nwere mmadụ na-abụ maya akpa afafa, ha mechara iloketi Lagos wee hapụzi ụfọdụ ụmụ bọyị ha ebe ha wee na-amaneji biznes anụ na ngwọ. Ife ụmụazị a na-eri ego ife ụmụazị a na-eri ego, and ha ncha niile rile ego ahụ tata eji ha wee gwọrọ ọgwụ ego. Ha ncha niile rile ego ahụ mgbe ahụ tata ụfọdụ 70% of them do useless. Ịkpa ya aka n'ọnụ sị na ọ ga-eje wee gwọrọ ọgwụ ego. Gbanụ m ọgwụ ego karịrị nke na in a week n'aka ọgaghị, in a week n'aka ọgaghị ị na-eri over 5 million na Dorime in a week. Ịsavụwazi ọgaghị for 6, 7, 8 years, savụcha ọgaghị o wozie 2 million or 3 million setụrụ ọrụ. Ihe esi anya ama na-eji ka nna jụụ ọnụ dugoro ọnụ riwe n'eliwe ọdụ bụ committed, kama ọnụ riwe narị eriwe ya akwụsị iri nke testi bụ ncha elinarị ya ncha ọmụkwurie. All this concept ka m ji wee sịrị na over 70 to 80% of ụmụ bọyị na-asị na ọ gaghị ji agwọrọ ọgwụ ego. Okwu asị ka ọwụ olili fushọ ya rie prezent ya rie ma nke ụmụ ya n'aka ọga ya, ọ ga-esetụrụzie ya nyezie ya ego ọmaniji nwụrụzie. Nwaanyị na ụfọdụ ụmụ bọyị a mgbe ha nọ n'aka ọga ha na-eme ka ndị Jumen ya, ha na-eme ka ndị nwe ife ha ma a na-akọ ha ọnụ na-asị na ha pasta ha anything na iyi akwa na ha amaghị eyi na n'oge ọnwụ na ha eburu baịbụl n'ụka ụka. Nwaanyị o ji wee wụrụ ndị agha na-ada abakawa uru. Ana m ajụ gị ajụjụ, nwaanyị o ji wee wụrụ ndị agha na-aka abakawa uru. Ngwa jụọ onwe gị ajụjụ, ngụnwa nwa bọyị jụọ onwe gị ajụjụ. Ịjụ onwe gị ajụjụ asa ya n'ime onwe gị. Ịwụrụ ọga ịya akpọ onye merụ ka gị mgbe ị nọbụ ọga asị nwa bọyị, jụọ ya onwe gị. O nwere onye nke njụrụ ya ọsị mma chọọ ka ọ na vileji ifuru ya, mana ife the difference dị ebe ahụ na ndị ahụ ị na-eri ego ha ka mkpu, ndị ahụ akpachala ego kpaa ma ego riski nya ha akpachala ego cover ma riski, cover ma loss, cover everything. So gụnụ ka oke ya atakata akpa binsi ọkwọdị ụdị ego ahụ ụfọdụ ndị ọga akpara ka a na-ekwu na oke iwere oke ha go n'elu akpa binsi, na oke ya atagide akpa binsi afọ ya eko ọda nwa akpa binsi akadoro ebe ọdọ. Ebe a ka ụfọdụ ụmụ bọyị nọ wee useless onwe fa echiri na esetụrụ ya. Ụdị mmadụ ahụ riri ụdị ego ahụ ife nidiri ime ewu ichi setụrụ ya ibiye kontena 100 ọ ibiye kontena 50 ka ọ ya obi fo richada na ego ofu kontena were ndị ọzọ bụ uru aya ana m anọ
ụmụ boy niile na-ekere m si na ha victim na ha victim na ha victim. Ọ gaghị atọ mpabago maka na nne na nna gị aha akụghụ imeta ife nne na nna gị aha akụghụ kụọ gwogwo kpata na nwoke kpojere ka ịgbara ya bụ ya azụghị azụ ọkwọrị ọzụzụ ka ijere ebe a ọ dị ọnụ ọzụzụ ka ijere ebe a amụgo na onwe ndị ọga gba wicked onwe ndị ọga gba wicked but believe me they are only but 20% or 30%. 70% ndị ọzọ ụmụ boy before ịpụta ịbịa kwuo okwu ọga na nwa boy jee kpọrọ nwa boy na sales girl my sister jee kpọrọ na sales girl my sister jee kpọrọ onye Ebonyi steeti my sister jee kpọrọ ka ọ na-anọrọ ya na shop ya do na sele. How long ka ọ nọ na provision shop my sister ị mana o sendere mpa ya na mpa ya gbatara ya na Ebonyi steeti ụbọchị anyị jere ube ifife anyị butere ube ebe ọ na-atụ ajọ nwatakịrị na-anọrọ mmadụ na shop ebe ọ na-atụ ajọ nke ọ tụgodu n'alụ for about ebe 1 week ọ tụtara 400 and something thousand ahazi ekwu okwu egodu na akaụntụ ya over 2 something million to 3 million cash wifedo na akaụntụ yo onye na-agwa gị ife a onye nọ n'ala ebe 1 year and to 2 years ahazi ekwu okwu ma big generator ma friji ma everything ọ na-alụ ọkwa ego mmadụ madam na-aghọ onwe ya aghọ ngwa sales girl ya na-erile ego jegodu kpọlụ sales girl ma o jegodu kpọlụ nwa boyi ụfọdụ ụmụ boyi a ndị survival ụfọdụ n'ime ha ekweghị enwe nwa boyi wee ruo taa ụfọdụ n'ime ụmụ boyi a ochie ekichi ife omere oge ọ marụ na ọnwa ahụ akpọtakwa ụmụ boyi na ụmụ boyi ya emekwa ife ahụ omere oge efu ya onye kwekpọ nwa boyi ọkpọrọ sales girl debe na shop ịbịara ikpe ikpe ndị ọga na nwa boy kedu nwa boy ya asịghị n'ọwụ sent kedu nwa boy ya asịghị n'ọwụ sent oke ngwa ọkwa ịnọgo n'aka ọga 5 years ọ gaghị esetụrụ ọhụ n'ime afịa a ka ị nọrọ bakwa n'ime afịa a ji ịgbawa ọsọ afịa ịgbawa ọsọ afịa n'ime afịa a ihe esikwa ndị na-agba ọsọ afịa na-agba moto na trade fair ọka ha nkụ nwa gbalụ boy na trade fair gbaa boy na ọchanja ya karị onye nyelu 50 million enweghị experience bata n'ime afịa ịya ka wee survive. Where is the lie there? Where is the lie there? ọwụlụrụ na ịkwụwara aka gị ọtọ because ndị ọga ndị ọzọ na observe kwago onye kpatara na ịsa abụcha ọga n'ihi ya na-enweta credit facility n'aka ndị ọga ndị ọzọ dependere n'etu isi serve ọga because ọha ọga ya ejegba ha n'iwu ezigbo mmadụ ndị ọga ndị ọzọ nọ mgbe ahụ na-asa nna na nwa emikrisia na nwa emikrisia oke ezigbo mmadụ na nwa emikrisia na-eme ọfụma na this guy na isi chịkọrọ ya ọnụ ọhọchịrị ọzọ ọdụ ka ọ gaghị nwe ofu side chic ngụnwawo nwa boy enwe side chic 10 igopụ iPhone 12 Pro Max igo 13 igopụ 13 igo 14 igopụ 14 igo 16 igopụ 16 igo 17 nwa boy kwo ka ewu bịara ikpe nwa ụmụ boy na ụmụ ọga efugbo ihe ya ikpekata ike ya akwụrụ ọtọ gụ ndị a na-eri ego ka mkpu ndị a dịchara fuchu ha n'ọnụ ụfọdụ n'ime ha ọchụchụ ha achụrụ ha na settlement ahụ setụrụ ha ka mmadụ ma ịtụ ha nga ana m agwa gị eziokwu fe m na-agwa gị reality ha ma agwa gị ka esi na guru mere ụfọdụ n'ime ụmụ boy ya nsetụrụ ahụ esetụrụ ha bụ grateful self na atụwa ha nga ọzọ ụfọdụ n'ime ha sọpụzụrụ ịnọ na nga maka ha metara ife ha ya eji wee je nga ụfọdụ n'ime ha na-ezu kpakpali yori ife ha wuwe oke Belgium ha na-ataghị ha n'afụghị ọnụ ndị otu ha pụta kịta efu ndị otu ha sọpọtụwa ha imekọcha program a kịta jee na comment section efufa association of ndị bịara idu n'ọga ife na-agwaghị na 70% of ndị ọga nọ n'ime afịa na-ata afụfụ a 70% of ndị ọga nọ n'ime afịa na-ata afụfụ efụrụ ịghọtago
Yeah, 70% of ndị ọga nọ n'ime afịa na-ata afụfụ a efuru. So ịbịakwa ikpe ndị ọga na ụmụ bọyị marụkwa ka isi eti especially ọwụ na iwu businessman nwere mana business nwere ike imecha grow to the point that you need the assistance of people. Dukwa very careful marụ ka isi eti ya ọnụ. Ụfọdụ n'ime anyị parents anyị kụrụ anyị duga onye dọka my mom kụrụ anyị duga so nwe odụrụ ife mma afọ n'aka onye ọzọ kịta asị ngụ n'ọgwụgwọ because amụmụ onye nwere ike ịkụ n'ime ụdị ife my mom kụrụ egwu anyị ekwedo okụ nya sef ọwụ na-ewu onye nne ma ọ onye nna m wee bịa bewe ka m bịa ife my mom kụrụ m n'ụwa egwu anyị ekwedo ihe okụ nya so onweghị ndị ebe mmadụ kịta onweghị the kind of treatment mma afụ ebe ha asị ngụ n'ọwụrụ na nya ahụgụrụ because na my mom jigodo ụdị aka ike ahụ wee zụọ anyị ịghọtana so afọ reason nwoke kpoje ụbọ ya eji tren zụọ ya zụọ ka mmadụ etu ya esikwa wee zụ nke kpọtara maka ijekwa kpọta nke mmadụ ịya azụkwa ya azụ mana ụfọdụ n'ime unu na-eme ụnụ hapụ be nna ụnụ pụta bọyị ụnụ edebe ahụ na ụnụ apụtago ọwụrụ na an empowerment ọwụrụ na a poverty alleviation program. The fact is that na onye ọwa ya dewurudu na-edewe no ewuola ha na-ekposa ego ụmụazị a na-eri ndị ọgaranya na-abụ ofu na nkọm ofu ebe eni ego ụmụbọyị ha mma zụrụ n'uru agụ ahịa ụmụazị a nwere ike ha ya akpata n'ego a n'ụwa ha ego ụmụazị a riri n'ọnụ especially the fact that na-adọbara ha moto dọwa machin debe ife niile ọnọ at their disposal ha na-amazụ ego na-amara ego ya na-amụ ego mmiri na-eri ego ka ya sị na ha nwere machin na print ego befa ịpụtazie echi niile ese m ọ gaghị esetụrụ ha imetụ ife ihe eji na ịnanụ imetụ ife anyị ji setụrụ ha ya esetụrụ ọ na wizukwa ego ọgaghị enwudeghị ọ gaghị ewerukwa ego nyeghị n'elu wee sị thank you. Agwa m ekwu maka ụfọdụ ndị ọga dị wicked mana asịrị ngụ na ha dụ 20 or 30%. Ha dụ 20 or 30%. So before wụrụ nwa bọyị wee nwee ego ọta ịpụta wee bịa na-eme justice for ụmụ bọyị ya dụchọọ na izughe ego ọgaghị dụkwochọọ na izughe ego ọgaghị ka ị wee na-anụ ọgụ eji ọfa anụ dụkwochọọ na izughe ego ọgaghị ụnụ na-aka ọ ga-eri ego ka ọ ga na-eri comfortable ife ọ ga ya na nwa obi were ego kpatara wee goro ngụ nwa bọyị ego ekwuo na ọ gaghị odu stingy etu a ka esi wee manage business nke ọ na-ebido ịnọrọ in one sitting as nwa bọyị i boss for 3 million ọ gaghị nwekata ego ole ka ọ eji satụrụ ọgụ na-enwe ego ife ijere ebe ahụ ka ije gada experience ọ na-eno masef nwata jere ịmụ ọrụ na-akwụ ụgwọ kama na ọ na onye kpoje ụbọyị ya akpọrọ ụbọyị duto wanụ help ya adazi enye at the end of the day o were na asọ ntị wee gbaa aka n'ume ozie nọ na inwere ndebe ụnụ na onwefe ndebe ụnụ ya eme ndebe ụnụ enye aka but usually ịsa avụ ọgụ ọfụma enwere m idea that na ụfọdụ n'ime ha na-openụrụ credit you can come and take credit ọgwụkwa ndị ọka ibe ụnụ na ha nọkwa na the same line ọwụ na onye abịa onye iti afịa binye na nsogbu adọrọ etu a ka apprenticeship ndị Igbo na-eme si wee rezie many ndị ọgaranya n'ala Igbo wee ruo tata ejighị Igbo agba onye ọcha so iwere ekperima ma oderi a na-ekwu maka ndị ọga ahịa setụrụ nwa bọyị ya izukpọwa ego ọga ikpocha ya n'ọnụ ọ gaghị ewere ego nye wee sị thank you nna agawa n'ihu ka ije hụ nga you should be happy na ọ gaghị atụ ha nga mkwuchekwa nke anya fịọwa ndị ya agọ m iyi gọkwanụ m iyi agwa m ụnụ na akarị gomide play game of emotion no I use my sense right the way so e wụrụ nwa bọyị bịa na ebe akwa mma ajụ mma eneghara ha tata ada ịdụ because amụmụ nke imetalụ ọ gaghị onye ji 50 million setụrụ unu na-eri ego ọ ga unu nwanyị na-erie dị rate ole ịya akpatanwu ka iwee nwee ike nwa na-eji nwuo ọ gaghị anyị enye 20 million na setụrụ baghị olesi na family nwere ego and with the rate ụmụ bọyị a si eri ego iburukwa 100 million nye orichakwa ha ncha ọsọ ego ahụ erughị ego ọ na-abọsụ within mana ọ na-eri nke ọga ọdụka oke aha go n'elu akpa base fem na-agwa nke ahụ ka o wee wụrụ
sị na ọgaghị na-emeghị nka mba ije ebe ọgaghị jee ṅụbata ịtawa akwa jee soro ụtara n'elu anụ nọ ife ijere ime ebe a ma ọ na ife ijere ebe ahụ ka undergo training nwere ike prepare into the life of management and ife niile ịmahụ onwe nke sịrị na ha hapụ apụ ebe ka ị chọrọ ide eje ịchọrọ ide eje agba klọb ka ị chọrọ ide eje ata azụ na nke ada ebe ka ị na-eje where do you ekele ebe ị chọrọ ide eje ada apụ apụ isikwa be nna ruo ebe ọ gaghị chọkwa ka ị nwee freedom ụdị freedom inwe odu be nna gị nya ka ị chọọ ka ị nwee ebe ọ gaghị before ikpekwa ikpe ụmụ bọyị na ụmụ ọgadụ very careful ka ị ghara iji aka gị wee pass judgment on yourself ịghọtago before ikpe agwara ngụ na ndị ọga wụ ndị ajọ ọga do bad naturally they are only 20 to 30%. 70% of ndị ọzọ kọrọ gị akụkọ ịgba n'aka you cannot even take what ụfọdụ n'ime ha tekiri because ụfọdụ ụmụnne anyị do so heartless and wicked isi be nne na nna gị ije liquidate onye ịmahụ how long ọ tara afọ ịmahụ story of how he started iru ebe a ikpoghepụ ọnụ na-eri ego ka mkpu ikpoghepụ ọnụ na-eri ego ka mkpu ụfọdụ n'ime ụlọ anụ zụbodo 1 year na nke ọga mana ịmazụọ na over 15 million ejiri na-esetụrụzi ego even self agwụgwụ na onye gbalụ boy 7 years mechaa esetụrụ ha oweworo na rekọdụ good clean ịkpata ha ego n'ime afịa ahụ mani we skeleton na your cupboard and ife na agwa gị eziokwu mma ekwute ya aka because ekwugo m nke niile ịnụ ikpe gbasara ọga na ndị boy do very careful wee na-atụ ya ọnụ ka ị ghara iji aka wee pass judgment upon yourself because onye ahụ na-agwa na ọ gaghị esetụrụ ya esetụrụ mana ọ kpata na ego ya jekwa kpọrọ ụfọdụ ndị ọkpọ jekwa setụrụ ha kwa ọ ife ọ ga-emelu ka o meru mana ịjụọ ya kịta onye nye 100% reason mkpata na o setụrụ ha emeka mana onye ekweta na oge nwere even 10% reason mkpata na o setụrụ ha because otherwise nọrọ at alert ọ ma ntụ o si wee operate agwa dị iri aga ibe and ogbu mma ahụ ekwe ka mma na ya n'azụ ka mma gaa ya n'azụ agwa dị iri aga ibe and ogbu mma ahụ ekwe ka mma gaa ya n'azụ so share this video ka ha ghọta Adam read the emotion ka o wee wụrụ mpụta nstọdịchakwa ife ahụ agwa ndị eziokwu ọkwa ime ikpe ọga and nwa boy si ebe a pụtara olesịrị mana aka gị ụda ọcha ọfụma otherwise si n'ikpe ọga na nwa boy pụtara because na ụfọdụ ndị ọga ịnọrọ na their position you will do worse than what they did you will do ụmụazị a na-ebu mmadụ ayagha ụmụ boy ya ha na-ebu mmadụ ayagha till you na the state of quagmire and the state of confusion yes nya till he dunana a lot of ndị ọga to the village buduru ụfọdụ 6 feet ịpụta na-emere gị ebere justice for ụmụ boy justice for ụmụ boy jee kpọrọ ofu ekperi maka idebe ebere ka o yie gị egwu ka ịfụnanya jee kpọrọ ofu ekperi ma debe ebere ka o yie gị egwu ka ịfụnanya apụta anaghị achịghasị ọkpụrọkpụ anya akwụmasị na ọha ncha niile but I'm only telling you that the percentage adịghị so crook in nature they are not too much ịghọtago hapụ na a na-ene ọnụ agadi nwaanyị ọdụ ka o ji ha nwa ala ị na-enene ha ncha ọdụ ka ha ejighị ọnụ ha ahụ n'aka ha ahụ wee rie ego ka mkpu nwezie ndị victims of little percentage of ndị ọga ahụ ngwa na ha agba wicked ife ụmụ bọyị na-eme so n'ife ndị ọga ji wee jụ na ha ya akpọzi ụmụ bọyị taa ọgara oje kpọọ sales girl kpọrụzie ndị ọya ada akwụ ụgwọ every month ịdụ ha awe ife na-ewuzi kịta awụ ndị agha akwụ ụgwọ every month ka ọ ghara ịnọzi under bondage of 7 years 8 years ahụ setụrụ ya ka o wee dụchọ na onye ahụ mesịa ope echi niile ọ chụọ ya echi ọ nwanne echi without anybody questioning him that is the concept ndị ọga ji wee bidozie ịkpọ temporary na workers a na-akwụ ụgwọ ọnwa case if you don't know maka ụmụ bọyị a na-abịa nọrọ n'ụdị na ya before 7 years ahụ o si na ya n'aka ọga gbuo ụfọdụ n'ime ha liquidatiri ọga ha before ha wee gbachaa bọyị even ụfọdụ sef ọ gaghị esetụrụ hozi ha ọ gbasara ha
some of these people ị na-afụ nwechara ego wo evidence of ego ọ ga-aha zuru ezu. Share this video. Eziokwu ka mma ada ekwu. Ịghọtago nkwucha ya ọdụ ọrụ mma.